Nnọọ n'ihe ọmụmụ nke ụbọchị tata, abụ m Adaora Onyekelu. N'ụbọchị tata aga m akụziri gị aha aka nke bekee kpọrọ proper noun, aha izugbe nke bekee kpọrọ common noun, aha igwe nke bekee kpọrọ collective noun, aha uche nke bekee kpọrọ abstract noun na aha uche ụda nke bekee kpọrọ idiophone. Gịnị bụ aha aka? Aha aka bụ aha aka mkpa a na-akpọ ihe. O nwere ike ịbụ mmadụ, obodo, akwụkwọ, ahịa, ọnwa, ụbọchị wdg. Ebe ọbụla aha aka pụtara n'ahịrịokwu, a na-eji nnukwu mkpụrụ edemede ebido ya. Ọmụmaatụ aha aka: Okeke, Nwafọ, Ọnịcha, Mbido Igbo wdg. Aha izugbe nke a kpọrọ common noun, ọ bụ aha a na-akpọ ihe ọbụla so n'otu ụdịrị ihe. Ọmụmaatụ: osisi, ụlọ, oche wdg. Aha igwe nke bekee kpọrọ collective noun, nke a bụ aha a na-akpọ ihe mgbe ejikọtara ya ọnụ maọbụ mgbe ọ dịkọtara ọnụ. Ọmụmaatụ: aja unere nke bekee kpọrọ bunch of banana, ọyọkọ igodo nke a kpọrọ bunch of keys na bekee. Aha uche nke a kpọrọ abstract noun na bekee, nke a bụ aha a na-akpọ ihe anaghị ahụ anya nke eji uche were aghọta. Ọmụmaatụ: amamihe, wisdom, ndidi, patience, ọganihu, success. Aha uche ụda nke bekee kpọrọ idiophone, nke a bụ aha a na-eji mkpụrụ okwu na-ada ụda ezipụta mgbe a na-ekwu maka ihe anaghị emepụta ụda. Ọmụmaatụ: pokopoko, ụgụ ahụ na-ama pokopoko. Yọrị, ntutu isi ya dị yọrị. Tọtọtọ, oroma chara tọtọtọ. Daalụ maka isonyere m n'ụbọchị nke tata. Ka ọ dị ụbọchị ọzọ. Ka emesịa.